ụmụnna anyị nọ n'ebe dị anya, ndị nọ n'ihe iju anya, ndị na-achọ akwụkwọ, ọtụtụ ikpe ndị na-achọ akwụkwọ ka m ji n'aka kịta. Chineke ekwena ka okwu ọnụ m daa n'aja. Onye ọbụla nsi ya nnaba na ọdịgolie na mma, etu a ngọrọ ya ka ọ ji adị. Mgbe ite Ofor N'isi Ndi Igbo ife n'ime m arụ ofu onye na-atụ ya n'ala sị gị arọ gị bụ abụ ofufe ihe ojii n'ogbugbu ise na ofu na-eme mma kunu gbanwere ofe ọnọdụ mee ka ihe ọchị mee na ndụ ha. Tute ọlụ gị Chineke ka ndị ịnyanya wee dị ndụ ọzọ. Tute ọlụ gị Chineke mee ka ndị a na-eneda anya pụtakwa ife. Osisi ndị a na-ene anya na ọ ya ada ada mee ka o guzosie ike. Ọfọ na-agọlụ unu taa na ife na-ekwusịrị unu n'arọ gara aga ọma nkwụsị unu n'arọ nke enwe. Ife mkpọrọ 2025 bụ 2020 fine because this year ya dị very fine for all of us. In the numerology of number, the powerful number enwe n'ụwa bụ the number 9. Ichekie 2025 2 plus 0 plus 2 plus 5 oye buchite gị to the powerful number 9. 9 is the symbol of completion and perfection. Asị gị Chineke ife ọbụla siri ike na ndụ anyị na-arọ ka ọ ya abịa n'isi njedebe, ị ga-emezula anyị ya mee ka ọ pụtala anyị ife.